Ogbuefi Charles Nebo ọnụ ngwurube ya bụ ọ na-anata. Anyị na-asị ya nnọọ, unu ga-ahụ nnukwu nwanyị Honorable Mrs. Nebo Ezabasele. Ha na-abata ihe a na-eme adịghị ezi, a na-achị ha nnọọ. Ị ka na-esere Amaokwe TV Live Update. A na-achị unu demenụ maka isoela anyị. Unu ga-ahụ ka o si aga. Ọ ezigbo mmadụ, a na-asị ya jee nke ọma. Ọ ihe ekwuluba a na-eme. Ọ ihe ekwulu ka a na-eme, ka na-esere Amaokwe TV n'anya efu ya bụ nnukwu mmadụ Ogbuefi Charles Okechukwu Nebo efunetekwa ozi ya ngwurube nna ya, ezigbo mmadụ. Ebe anyị nọ bụ na Umuaga, ebe ọ na-ahata nwa, ebe ọ na-aha unu ga-afụ nnukwu nwanyị Honorable Mrs. Nebo Ezabasele. A na-eme ịnanya efufe ochi aga ọ na Umuaga bụ ihe anyị nọ mbe Nebo. Ị ga-afụ ka ya bụ mmemme aga, nnukwu nwoke abatago, nwoke a na-ekwu maka ya abatago. Ogbuefi Charles Okechukwu Nebo ga-ahụ ume ya nwanyị Honorable Mrs. Ngozi Ezabasele.
Ahịa kwuru ka a na-eme ọnwa ahịa kwuru ka a na-eme taa nnukwu nwoke Ogbuefi Charles Nebo ya bụ ihe a na-enweta beta ya ọnwa Honorable Mrs. Chief Ethel Ngozi Tabakele. Oh yeah, and Ogbuefi Charles Nebo. Mama, good night, Papa.